ke kan ke ngwugwu gbakala. Lu ni ni sana. Lu yang nak gerahna. Irin dun nak. Mana gelin nak. Om ni timen nak gana tum. Kana ni dia gaga apa putusi. Ime dia mega pom sam yutu. Aka ga bam. Oh. Mugo ba hana fogese. Mugo kan lagi mana hem tori yubu. Mama ihe ge mego bioma. Ima kwawa. Ima ta wa no ya. Jackie, you still sharp. Our pump. Just a sharp. Where you have made you know that was a sharp. We got nothing. No. Makachine ke krema na gana. Makachine ke krema na ga boss. Give me pamak. Give me pasa ha mak ko makatku. Mbie go na ba ni ke da na kom. Ele hele me ni shi. Ele hine me. No ko me ni hine me. Ha, conjugal right go. This is here, but I isa pa. Conjugal right na him. Anga ko shi isa pa. Itiri ya pa ke ga break te ga yi ga nyam pro bigo. Mo ke baga ni mo ha boy totu nga boy sam. Ura ko me se nga han to san da go. Eyirin ga potri. Eyirin ga mangana ga ko de isa pa. Ele ka wa wi ne je ya pa ke na bom sam na. Ma di hu ba wo. Na sai na lent. Never in a keshi. Only our apostle was saying, don't wear so for Christ. From now to the end of Lent, when the Pakam Igano, only at the Lent. Only will let go. Make a lot. Only let I sat up Lent and not one so. Give them a letter, let him pass over. Pass over him, then broke pass him over. Okay, I pass over him. He should not be able to pass over more come illegal one time. I can't pass those two back on basket. Me get pass out. I don't want to push this shot that pass out. I want to me. Only credit one number. Only credit one number. Marcos. Eka church in Amadu church. Manda ndo shi ma to awa hana ndo shi. Nda mama onye wala wonye nwa Chineke di church ọbụla na-aga ikwesịrị ma dọkọtịrị. Ikwesịrị ma dọkọtịrị church ọnụ mụrụ otu si aga. Imagine so ụlọ church niile wee ebe nzukọ nsọ niile gbakọrọ na cross niile nọ na church ma wo ebe niile eji akwa popular ote keshie ya na outlet ka anyị na-eme esu a ga-agba Easter ekehe ya imagine ohe m jigure kpụrụ akwa na keshie cross nke m station of the cross anyị gara aka ote ka ndị omibe bụ onye ọbụla na-egbu ikpere ukwu obe niile ote ka anyị si gbugide n'aka ukwu ikpere na-afụ m zazaza ebe niile afụchie n'ime ya adịghị m agba he kpam nye ọbụla ị nọ gara aga na ahụ n'abalị mgbe ma asọ ọkụ mmụọ ịgachi Aku fushilent, fushimo, fushendego. Aku fushilendego. Imegegelet. Imegegelet opanne. Ashterod. Ashera. Imegegelet. Makachine marakwano. Imegege valve go pupo. Mupo. Gangi ga humu ge pass over. Valet. Iga what's our valet? Otaki ge togologo no. What's here? Let the go togologo. You deny your conjugal right, mo. But see, mega the length. Gafukwe. It deny the conjugal right. Conjugal tabugu. Opana conji ne wo homo no te hage jide gote. Conji ebuku. Na bi ya kwa. Ta ko so kure ebu. Onye deny libe conjugal right. You deny ya na see mega length. Abula ni hemne. My length go Mr. No them hemne pass over. That pass for move. See pass something make. Pass here beyond the glory or you pass here unto glory. Let me know who I am. I will cry for more time. Yeah, room go say room. Yeah, no. No, drum girl. That how she drum. Get your thumb fertilizer and we're hash up. All the same China. Cheto fertilizer pay when I'm hash around Banabalia. Go whatever. Maybe you got so. See, even the length. Mamma, drum nafa. I saw a panel. Pick up. I say, she keep pushing. You see, make the length.
millet anya nga m ga-aga ịlụ nwaanyị agaghị m n'ime Christ family ka kalụ nwaanyị m ga na family ekwensu ka ka mabụ ekwensu bịa ga-ahụtara ya na bedi ya bịa ga na gbapụ cross road kwesịrị a ga-eji pikọp ụlọ sọ pikọp ambulance ga-ebe akwa ga-ebupụ gị mọchari a ga-eji ambulance ụpụta echi bịa ga chịrọ gị akwa drọgụ meji drọgụ mkpụrụ obi buru ka ote ka ga-adịga gị na mọchari enye gị fertilizer eyiri ngị manio eyiri ngị shie ga na-eji eme fertilizer gị mega emega bịa nso amakpọgbudu gị n'obe toshiri kpọgbu Kraịst gị kpọm ihe ọgwụ nwa ha bụ obe fala le chanya na church okay pop kan sim na mo go kwesiri bo be obe Christ mbo ga soldiers of the cross ta station of the cross mbo ga to mo de uko obe ni dem na mma buru obe ka ni ki ye o konjo papa ma ko akwa na ga fe 3 days akwa nga fe 3 days ye jira ka washa Magi? Imo. Ele kam sugu tigre mri. Meshele tigoni ma ga wono. Na kala mo ndeti. Kibia ga do ra la be. Ele yim sugu tigre mri mni ga wono. Oh, akodo hala. Gini ni? I no na lent. Ano na gini? I no na lent. Kina ma ni lent we na ga church ma ni he lent. Eno do bakat kisi me ni announce. Sai baga na lent. Lent wo mba na mo sober reflection. Lenti wumbe mwana ebu ọnụ lenti mana sansano lenti wo gile anya na church ole baburu ugbu a ekele obe keshie ye maka na di nwere ma nwụọ so di afọ ma pot mo ma tekulu mo ite pot niile na kitchen ekeshiele m ha che ekeshikwele ọnụ ta lenti mana ekeshi ọnụ ekeshiele m ye dị na onwe dị ga keshi ọnụ nụkwa. Thank you. Ikesheni. Kesheni pot. Okay, so bano. Ande libe keshide rubi. Keshe gote, ke gote shikiten. Ke wa money. Right mo asidi bulu. Kam tra ho pate ego. Give te keshe. Opo yan keshe. Ngwan. Let. I get no let. Bawa hute. Aku pada dia. Muru ke mama wala ke mha pe enyo. Chiba kichi. Ngenye kuduro ge fufurara. Wa, ko mama ma fa ko pata bulo ge tanga dosa. Chikla lo kweshe. Agada ma ka. E ma sumi ki tago. Na da atra mo won. Bia lecture anya. Gaga brush. Ki buwe mo no. Onye no na net o na eri ni. Asiri eri masiri pretu asiri onye no na net ya ri eri ya buru chonu nwo gi uri ite mtra nzo keshie o ti shiri keshi ten ndị enyi gwe ma ihe a ga-eme enwere m ike ikwu ụka ọjọọ ibido etigeli m n'ọnwa na lent na atụ onye ọbụla ekwulu ụka ọjọọ nobody should talk ụka ọjọọ ụka ọjọọ gị lecha ịkpa ha ka m n'ogwe m ọrụ n'ọkụtụ maka na mgbachi ụzọ saka mba anyị dịdebe ihe ọjọọ ka lent gwụ ga-ejo nsogbu anụ egwu pikele m epike hello ewere iwe nwanne m nwoke ewere iwe ọwụ nwoke ọbụla lụrụ ajọ nwaanyị owetu onye shiti mgbe ọla nwoke gagagaga brọshị gwafanụ nwunye otu akọ ajọ nwaanyị bụ nwoke ajọ nwaanyị otu ekwe obi ga-ekwu egwu n'elu ị nwechi ike inwe udo na ndụ kọntịrị onye ahụ anwụọ ọwụ ya bụ ihe m ji ekwu ya ma ga egbuole m egbuole m mana nevertheless ihe na-amaghị otu na-esi ya kacha ebe ọ mụ na ya enweghị m amadị m na ipi ikuru kọl m nọrọkwa na-ekwufusi ụka
ọkwa nwa na-ekwudu ọnwa kwanne onye ọga m oke enyi m akụ atụ egwu chere akụ atụ egwu na Nnewi akụ atụ egwu ke nọ South Africa bidoro South Africa kamgbe almost 18 years to 20 years taa obede ya ala ekwe mụrụ m n'ụgbata n'ọsọ mmiri ga-ezo nga na nga ụlọ ome ga-eye Ogbuefi gburugburu na ama m onye na-ekwuru Ogbuefi gburugburu eriwe agwụ na mba nnọọ the honorable member of Ndeziafa Friends Club South Africa. I know him. We are one of the vice mayor, the Diamond Club of Nigeria, the CEO of Zurich Garden Hotel. Oh, they can have my party go brown on Ocha. I want the other Chatocha. They can Malakia Chocha. You know, Catala, Hokaria Muma. That means you are not from Nnewi or you have not been to Nnewi. Hey, South Africa, the best wife so far in Nigeria. Queen. Beautiful children. Munye we ezigbo mmadụ ezokọ dị eme ka onye ọcha o mee ka onye Igbo anyị ọta nwanne m agadi m agagharị nga m butere onwe m nsogbu ihe anyị nọ na Lent. I don't eat anyhow. M nwere ike gara ngwa ụgba m nwere akpịrị because ama m na mmanya na ihe oriri na ihe ọṅụṅụ ihe ọtụta ọ ga-agbakasa agadi m agadi emena m akpọ ya na phone say happy birthday imezikwa chetara m ya o nwere ike ọgụdụ ekwe agwa m eche na mmịma oke enyi m ka ọwụ mgbe ụlọ ọhụrụ m ọ na-enye m ihe anywhere he sees me he saw me ya saw m ya nye m ihe ya hụkwanụ m ya nye m ihe he's a givers ọ onye caregiver ya onye nwere obi eji enye mmadụ ihe na-akpọ ha ndị caregiver nsogbu anọdụ hapụ ma gị wa n'ọja ere ma gị wa n'ọja itubo ma m gara agaga lụrụ nwaanyị emere m misketi mana aga m return ya ihe ga-eme gba m too ndị trela anyị kwagị ya na trela bụla ya nga m na mgbe ahụ anya agbahụ ya ma na ọ pụọla na grade akụ atụ egwu nwanne m ngarụba na-asị happy birthday happy birthday to him. Ọ ga-ebi ogologo ndụ ndị ọja ama mfụnata ọ ga na-aga na-abata maka ebe ọ na-afụ ụmụ ogbenye cheta ha Chukwu nna ga-echeta ya ndị isu niile na ndị isu Nnewi niile ma ndị ebe ha o ma ndị enyi ya ma ndị ikwu ya onye ọbụla ọ na-emere ihe ọma cheta na ya taa kpọọ isi kpọm kpọma other friends and friends isi ma mụnwa ga na-akpọkwa na-ewu isi ha sa ha wishi were m ya happy birthday maka ọrụ ezigbo mmadụ ha sị onye na-enye mmadụ ka Chineke na-enye ọkwa ịghọtara akwa atụ egwu ọ ga-adịrị ya mma Chief Obinna Samuel ọ ga-adịrị gị mma you will live long ke obe mbido celebration nke nesie ị ga-anọ na ị ga-celebrate ya with us anyị na-aga ga-anọ together thank you ngwa n'ọnwa ịgbadala for remind me oh I will remind other otu isi remind aga m remind other thank you ngwa bye bye akụ atụ egwu gburugburu Ogbuefi happy birthday hapụ ga na ma gị gara ime gị obi agba m mmiri mana ozugbo m nọ n'akụkọ birthday gị taa 17th of March my heart is under gladness. Thank you. Happy birthday ngọwụlị na nwanne m. Igbo bụ ofu anyị na-akpọ onye Igbo ma onye Anambra ma onye Enugu onye Abịa ebe ọbụla onye ọbụla nọ na-abụ na onye Igbo ihe ọbụla nwanne gị na-eme o kwesịrị ịkpaga obiọma. I am happiness and gratitude under your birthday nation. So happy birthday akụ atụ egwu Chief Samuel gburugburu one ndị Igbo oke nwa eriwe agwagwụ gị karịrị akarị. Daalụ.